the same insecurity ndị dị ndụ na-arịa, ndị nwụrụ anwụ rịagakwa ya nsogbu dị, ụmụnne m nsogbu dị. Ndị dị ndụ na-arịa insecurity, ndị nwụrụ anwụ na-arịakwa insecurity, nsogbu dị. Biko na-atụfughị oge ọnụ busara m vidio nụ, onye nụ ya gwa ibe ya. Ihe unu hụrụ ebe a wa akpati ozu, onye nọkwa n'ime ya wụ nne nwaanyị, a mother, rịawaranụ ụmụ ya eburu ya gawa n'Amagụ Teaching Hospital nke dị na Anambra steeti. Ọ ya ka ha ruo ebe a ka a na-elege nwaanyị ọrịa ya wụ na chi ya chọtala ya nwụọ. Dịka ọ nwụrụ, nwa ya nwaanyị eburu ozu mama ya ga-deposit ya na the same hospital mortuary. Ọ wụ ebe ahụ ka o bugara ozu mma ya. Rute, enye ya fọm filie, ya efilie. Ka o filichara fọm sign ya, enye ya tali, ya were lawa, ebuba ozu mma ya na mortuary ya lawa. Mana ihe this lady na-emewu kwa mgbe ya gụrụkwana ya ga-ele mma ya. Ya gụrụkwana ya ga-eleta ozu mma ya, ga-elekwana hụkwana ihu ya, lawakwanụ. Ọ ya ka ọ bịara otu ụbọchị dịka o si eme, ya bịa otu ụbọchị ka ọ bịa hụ mma ya. Rutezie nwee Lexus car, private car, parkịrị inside the mortuary premises. The motor driver bata na the mortuary premises. Ya emepe anya lewe, mana otu driver bụ the motor si elege ya, eme ya dị uncomfortable. The driver lere ya anya, ọ na-agbagwoju anya. Ya sị, ebe a ka ọ nọzi. The mortuary attendant eshi n'ime mortuary buru nylon na ihe nọ n'ime ya, sekpụrụ ya gakwuru the driver ahụ. Ihe a ka ọ nọ na-erugharị n'obi ya, sọ wụ gịnị ka nwoke a ji ele ya ụdị anya. Ebe a ka ọ nọzi, the mortuary attendant eshi n'ime mortuary buru nylon bag na ihe nọ n'ime ya, sekpụrụ ya gakwuru that driver, that Lexus car driver. Ya nwaanyị ada na eshi na window bi ya na ya bụ akpakọta isi ọnụ kpatụ nkata for some time. Ihe ha kwuge this lady anọ ya, mana ka ha kpachara nkata ahụ, the mortuary attendant alachua back to the mortuary building. The driver pụọ with that nylon bag ahụ the mortuary attendant nyere ya. Ya ebido rugharịwa n'ime obi ya sị, ọ gịnị wụ ihe nọ na this mortuary this man nwere ike iwere nwunye mmadụ. Ya sị anyways, mgbe ya ga-abịa ibu mama ya, na ya ga-eme sure na echekere ahụ mama ya before na-eburu mama ya. Ruo the day na-abịa ibu ya wụ ihe picture unu hụrụ ebe a. Ihe a wụ picture mama ya nọ n'igbe ozu. Mortuary attendant asị ha buru mama ha lawa. Ya ajụ si mepere ya mma ya ka ya ele ahụ ya. The mortuary attendant ajụ. After pressure, persuade ya, ma ndị ya na the lady soro bịa ma gịnị family members, persuade ya enwe ike mepee n'igbe ozu. Ka ha chekizie ahụ mma ha ma ozugboro ezu, ha bịa notice ya na egbupụla ya mkpara aka ka ukwu ya, the big toe, the left one, egbupụla ya, egbupipụ ọ nọ ebe ahụ. Ihe mma ya bụ ebe ahụ mkpara aka 4, ọwụhụ mkpara aka 5. Ha etiwe. Ọ ya ka jụra the mortuary attendant, ọ gịnị mere mkpara aka mama ha ga ebe ọ nọ? Ọ gịnị mere o ji ọ nọ ebe a? The mortuary attendant go na ya amaghị anya ihe ha na-ekwu, na ote mma ha dị ya ebute na ọ wụ ote ọ dị ha ebupụtara ha na biko ha bụrụ mma ha ga-eli ya. Ha ajụ. Ebe a ka a nọ menwe okwu olu adanwa. Ha ajụ na a na-eburu ya, emezi involve police. Okwu eruo commission of police, and that's when the commission of police Anambra State ọ naghị ana ngala ụhụ onye okwu azụ ya na eziokwu dị na mma na the man wụ onye eziokwu. Na ọ nọ on the matter now. Investigation agawala on. Then the supervisor of that mortuary akpọzie the mortuary attendant, onye ọrụ ya wee ịsa ozu ahụ na ịhazi ha, kpọọ ya kpọbata ya n'ọfịs ya, jụọ ya ajụjụ n'ụdị pụrụ iche. Ya wụrụ na mortuary attendant nụtara sị that na ya amaghị anya mkpara aka ahụ, gwagazi supervisor ya that na na mkpara aka ahụ miss gana na ọwụ fault ya. Ugbu a na ọ sị na ọ fault ya. Mana ebe okwu n'ụzọ ugbu a wụ villagers na-asị buru ya lie la, that bute ka elie ya, na-asị hapụ okwu bute ka elie ya. The family ajụ na ha, ụmụ nwaanyị ajụ na ha ga-ele mma ha without ahụ ya ezu oke. The government of Anambra State need to be fully involved. N'ihi na ihe a mortuary attendant mere, o teela o mewere ihe awụghụ mbụ ya. Ihe awụghụ mbụ ya, o teela o mewere ihe dị otu a. Ọ dị mkpa ọzọ dị ka ibe ya wee nwere ike na-ele anya na ọ ndị ritualist, ndị ọgwụ ego bịa were mkpara aka nwaanyị ya wụrụ na ọwụ ha. O nwere ike wụrụ extended family member sendụrụ ya bịa weta mkpara aka nwaanyị ka o were manipulate wa the family. Ọ mmadụ ka a na-arịa. So ọ dị mkpa ka a mara ebe mkpara aka nwaanyị a nọ. Another thing butere m ebe a wụ na ahụ na na-agbagharị egwu akọgharị egwu. Ọ wụrụ na ị nwere onye nwụrụnụ ibuga eje mortuary, ka ha na-ewepụtara gị fọm, gakwa ebe ahụ with your own form. Dee n'ime fọm gị iji agaga ebe ahụ na enwere ebe ahụ onye gị pụrụ, enwere ebe ahụ ya na-ezughị oke. Gị denwe column ebe mortuary attendant ga-assign yes or no. Ka ọ ga-awụ iburu ya erute ebe ahụ, gị si ya biko tolee ahụ onye a, lee ya ọfụma. Enwebe miss gị nọ, let me know.
o lechaa anya sị ahụ ya zuru oke, ahụ ya niile zuru oke, ya saịnịara gị na fọm ahụ ejiri bịa dat na onye i butere ebe a na ahụ ya zuru ezu. Gị emekwa ya ka ọ ghọta dat na echi ị ga-abịakwa iburu onye ṅụ na ị gakwa ele ya before na-eburu ya. Ihe a ga-eme ụdịrị mkpamkpa dị otu a, onye ahụ i butere ebe ahụ ga-awụ bad market, agaghị eburute agwa ọjọọ rute ebe ọ nọ. Ọgụdụ na ọhịa ọ ga-eme, ọ ga-ezere onye ṅụ ahụ. N'ihi na ọ ma na mgbe ị ga-abịa iburu onye ṅụ ahụ, ị ga-alaiki icheki ya ka ị dị sure that na otu ọ dị gị bute ọkwa otu ọ dị gị bịa bịa buru ya. Biko ọ dị mkpa before gị sị ọ kacha njọ na Anambra, mba o, ihe a mega ebe niile, o mega everywhere, enwe ebe ọ na-emege. Chineke duwe anyị o.